Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Ejike ṅụrụ iyi na ya ga-azụ Nonso na mahadum ka ọ mara ihe dịka ụmụaka ibe ya. Nonso gụchara akwụkwọ nke sekọndịrị wee lelee ule akpọrọ JAMB ma soro na ndị ule ha dị mma ga-abanye mahadum. Aha onye na-achọga ya. Chukwu nọnyere Nonso n'ihe niile ọ na-eme dịka aha ya siri dị. N'agbanyeghị nsogbu ọ na-enwe, Nonso gụrụ akwụkwọ na mahadum gbasara ka esi achọpụta mmanụ dị n'ime ala nke a na-akpọ jiọlọji. O mechaa si na mahadum pụta na-enweghị nsogbu ọbụla. Naanị nsogbu ọ na-enwe n'ụlọ bụ nwunye nwanne nna ya bụ Chinwe. Anyị ga-amata na Chinwe bụ onye obodo Ụmụnebo, nke bụ obodo ha na Ama Ụdara gbara agbata obi. Obodo abụọ ahụ ejighị anya ọma ahụ onwe ha. Ọ bụ nsogbu ndị nna nna ha butere, nke mere ka nsogbu ahụ dị n'ihi na Igbo tụrụ ilu sị na otu aka rụtụ mmanụ o zuo ọha ọnụ. Nsogbu obodo abụọ a malitere site n'otu nwoke onye Ama Ụdara gara obodo Ụmụnebo ịrụ ọrụ osikapa. Ụmụnebo bụ ala na-eme osikapa nke ọma karịa Ama Ụdara. O nwere arụsị ndị Ụmụnebo na-efe nke aha ya bụ Odumodu. Ọ bụ arụsị ahụ na-enyere ha aka ime ka ihe ha kọrọ n'ubi na-eto nke ọma. Ọ bụ nke a mere ndị obodo ụfọdụ jiri abịa obodo ha ịrụ ọrụ, maka na ọ bụ ebe nwata na-enweta ihe ka ọ na-aga mgbe niile. Ihe nwere uru nwere ọghọm. Ọ bụ eziokwu na arụsị obodo Ụmụnebo na-enyere ha aka n'ọrụ ugbo, mana nsogbu arụsị ahụ nwere bụ na ọ na-eri mmadụ. Ndị Ụmụnebo na-egburu ya mmadụ kwa afọ ọbụla n'oge mmiri mmalite ozuzo iji wee rịọ ya ka o wee nyere ha aka mee ka ihe ha tinyere mee nke ọma. Gbanịa, ndewo.